Diego. Gini ego off key. Uche. Gini ego off key. No lead me again. If you know say ihe aka ga na agụ. Uche onye na lead na agụ gụzie ya ma mụ na bakizi. Ordinary humming. Uche Kege ga-apụ iche. Gị weta bass. Gị weta kedu ihe a na-akpọ ha? Lenum olu gị. Were ihe niile chịkọtara. Kpachapụ anya o. Ọ dị egwu. Onye ọbụla kpọrọ gị nnọọ gị ikpe ukpe. Ị ga-aga ebe ahụ ga mebe ya. Mụnwake. Ị makwa na ewe nwaanyị. Uche makwa na iwu nwoke kwesịrị maka lewe m. Ị makwa na iwu nwaanyị maghị na olu gị kwesịrị ịdị gịrịgịrị. Ị maghị na olu gị kwesịrị ịdị gịrịgịrị. Olumọdị ya. Mgbe ka anyị were ihe anya ọzọ ka anyị lee onye olu ya ga-apụ na ki. Kedu onye nke ya dị emotional? Nke mama dị emotional. Ike gwara. Ndị a mụrụ n'oge 19 kiridim ha nwa ga-ama egwu a ije enu. Ịma anyị abanye na ya bụ ije enu. Ka ọ dị igba mọrọ nze mama ọzọ bụ otu a ka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ Mezie Obodo nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7. bụ ihe omume ahụ anyị na-anọ na-eleba ya anya bụ ihe ndị yasịrị anyị yasị n'obodo anyị dịgasị iche iche bụ ihe omume ahụ na-enye anyị ohere ileba ya anya mara ke n'ihe anyị ga-eme ya ka o wee nwee ike dị mma. Anyị awụchala na mgbede a dịka anyị si wee gwa gị ọkwa anyị gwara gị ya gwa na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ya bụ ihe omume anyị. Mgbanụla elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ na o jirila nkeji 5 gata elekere 5 nke mgbede n'ihi ya Uche Baba na Nwada Clara nwoke ọcha anyị awụchala mana ka njuke na gị bụ onye na-ege ntị kedu ka o si aga kedu ka ekesi anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ahịa ahụ ị na-azụ na ya bụ ọrụ ahụ ị na-arụ na ya bụ ụgbọala ahụ ị na-anya ọkpa onwe ya onye na-awọgbukwala mmadụ ime eji m ekpu ya ọtụtụ ugboro n'ihe ọbụla akpọtara n'agụgụ ọnụ ji aga n'agụgụ ite ji aga n'agụgụ ọnụ wom awọgbukwala mmadụ onweghị uru dị na ya. My learned colleague Clara nwoke ọcha kpee ekele Chineke bido ọrụ ya Chineke bido ọrụ ya ọ ga-arụkata ya ruo na njedebe. Ike gwụrụ Igbo ndị ọma mgbede ama olee otu unu mere eji maka nọ n'ọfụma asị m mgbede ama arụ nọ mma biko kelekwara anyị Chineke na Chineke na-arụ ọrụ ebube n'ebe anyị nọ enwe ihe mere taa mana ka testimony asị na ọnụ uche pụta. Yes ihe ọma Chukwu na-emere m ọ dị m ebube n'anya ihe ọ na-emere m ọ dị m ebube n'anya ayọ na-eburu m ọ dị m ebube n'anya ọgụ na-alụrụ m ọ dị m ebube n'anya. Ịhụ n'ikpe mụ na nwoke ihe agba ka m nọ ghọta okwu ahụ akwụkwọ nsọ kwuru ọgba akwụkwọ nsọ kwuru ka ọwụ ndị Igbo kwuru na ehi na-enweghị ọdọ chi ya na-achụrụ ya isi ndị Igbo kwuru ya ama m na-aghọta ikpe mụ na nwoke ihe agba ka m nọ wee chọpụta na ehi ọbụla na-enweghị ọdọ chi ya na-achụrụ ya isi. Exactly. Guess what? Gị bụ onye na-ege ntị guess what? Nwoke ihe agba jụrụ ịbịa ikpe taa. Uche anyị chegide nwoke ihe agwa si nwoke ihe agwa kom na akpọ gị ya na fon ya agbanyọ fon Uche fon ya ringide ateta ya agbanyọ ya. Ị hụrụ iwe ahụ ọka iwu ahụ were taa ikpe ahụ agawala na our favor. Thank you. Maka na ama nwere ịbịa chọpụta ka ihe nwoke a na-akpọ di ya ka ihe ọ na-ewe ya afọ ọ na-elet ya down ọ na-look down on him. Iho Chief Justice gị nwa aka njọ gị na-aranyere ya gị na-aranyere onye ọka iwe ahụ iwe ya na-alakwu elu si yes how can he do such a thing? Onye ọka ikpe can you imagine? Na-agba n'onwe m si otu ya ka ọ ga-adị Chineke sọ ọ ga-alụrụ anyị ọgụ mana anyị jide udo anyị. Ịma n'ụtụtụ ya bịara na-abịa nna na-achọ ka m nata ọsịsa ka eluigwe nye m ọsịsa deti na-adịghị ahụ clear. Ịhụ na ihe mere njisi gị bịawa ịhụ na obi m na-agwa m na enwe ihe chọrọ ime otu ihe ị ga-aghọta bụ na ngọzi mmadụ dị close
ekwensu ga-achọ ihe ọ ga-eji akụnyere ya ọkọ thank God na anyị gakwara o ji mehierie gị anya ọha mere njise gị si setan ọwụhụ taa chai gị sochie mazụ ịhụnanụ na nwoke ihe agba agbaala ọsọ Chineke mi guilty conscience they say fears no accusation uche o amame na ọkụkọ wata ahụ ọkụkọ ahụ uche nwere ihe mere ọzọ ebe ọkụkọ ahụ nọ otu ọbụla ọ dị ọwụ nke anyị hey ọkụkọ ebuolanụ o bufere ebufezi look at you ọkụkọ chọrọ ịgbawa agbawa Chineke mi o wee bere ya ihe Chineke na-eme erika ọ dị Igbo mere nze ma ọzọ ụlọ manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a mụ na nwaada Clara Nwekeọcha onye eze mkpọga my learned colleague nwaanyị ji agbara m aka ebe n'ụlọ ikpe mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyụọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Godwin ọnụ ọha nwa gara mmanya zụziri nke ọma ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa na mgbede anyị awụchala ịlakpa azụ ọbụla adịghị na ya nwanne mana tupu anyị eme ka ị mara isiokwu anyị ga-elebake n'anya n'ihe omume anyị bụ Mezie obodo nke mgbede anyị chọrọ iji ohere a mee ka ị mara na oje zuru obodo nke ọnwa a ga-ada n'obodo Egbu dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo ị hụrụ Satọde nke a na-abịa abịa nke izu ụka bụ abalị 29 nke ọnwa anyị nọ n'ime ya 29th of this month anyị ga-aga ime oje zuru obodo n'obodo Egbu ịbụrụ onye Egbu akọrọ gị ihe a n'akụkọ ọwụ ihe na-enye gị akọrọ gị ihe omume a n'akụkọ onye Egbu dị ka gị bụ onye Egbu ịbịa na-anụ ya na rumo na-anụ ya n'akụkọ gbalịa dị ebe ahụ cheta na onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo amabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ha ga-ayịrị bịa n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị Mọnde na-esote ya anyị agba ha ajụjụ ọnụ gbasara ihe obodo Egbu na-asọ na nke ha na-anabata ọ bụ kpọmkwem na All Saints Cathedral dị n'Egbu Ogodo Playground ka anyị gaa na-eme ya ị ga-agakwa nwaanyị ọma aga m agbalị site n'ike nke Chineke o wee bụrụ ya ịma ọ dịla ụdọ ọ wee go na mgbede a isiokwu anyị ji wee wecha bụ isiokwu agbadoro ọkụ na-echu ego ọkụ a na-ahụta n'etiti ụmụ okorobịa nke ugbu a ịchụ ego ọkụ a na-ahụta n'etiti ndị na-eto eto na nke ugbu a anyị wee na-ajụ gị gịnị ka ị chere na-akpata nke a kedu ihe ị chere nwere ike ime ka nwa okorobịa jiri maka ego ree akụkụ ahụ ya ọkacha akụrụ ahụ ya bụ kidini ya echetala m mgbe anyị na-eto eto ejighị pressure zụọ anyị ejighị nkwanye ọkụ n'ahụ ji mee gịnị zụọ anyị ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede ndị nne ndị nna ụnụ ma na-eji nwayọ ji mee gịnị zụọ anyị nne na nna anyị mgbe ahụ kwenyere na ihe niile nwere gịnị oge n'oge dịrị ihe niile mere ndị Igbo ji atụ ilu sị nkịta nwere ndidi na-atọ ọkpụkpụ siri ike nwata gacha akwụkwọ mgbe ahụ echewe ya ihu ịmụ aka ọrụ ma ọ bụ akpụgara ya ọnkụlụ ya na-ere ahịa ya aga mụwa ahịa na aka ya ma ọ bụ achọ ebe a ga-asọnye ya isi ya eje mụwa ahịa ma ọ bụ aka ọrụ ya mụcha akwanụpụta oge teki ya years ya emepe nke ya na ọrụ onwe ya ọ pụtaghị na o mepe nke ya ọ bawala ọgaranya oge etekikwa ya years ga-ehụ ya ya akpatawa gịnị ya akpatawa ego nwekwa ndị ga-abịa nọkwa n'okpuru ya mụkwa ọrụ nke ha mana ụwa nke ugbu a chọrọ m ime ka ị mara na isi akwa adịghịzi ebe ekedoro ya ihe agbanwee na ihe anyị na-ahụzi n'ụwa nke ugbu a bụ ndị weta ya ọchara acha ọcha ya acha weta onye ọbụla nọzi na rush hour onye ọbụla na-abụzi ya abụ
Hey, Uche. Ọ chara acha weta, ọcha ya acha ma egene weta. Hey. Kedu dị ebe anyị gbaga? Ama Uche. Street dịzị ka agụ ndọgbu. Why this rush? Kedu ihe mere obere nwatakịrị na-erubeghị 18 years? Ji hụ ego n'anya karịa ndụ ya. Uche, mana enwe onye nọ na-akọ n'ụgbọala ya na ọ sị na ndị na-ara nwanne ya nwoke ọgbatumtum ya wụ na-agbata ndị nọ n'afọ agbata 16, 17, 15 umuokorobia bụ ndị lere nwanne ya ji chee n'ụzọ nara ya ihe anya. Ama m ịghọtara na ya ekwentị ya. Obere ụmụaka. At that age. Oge ụmụaka nke ugbu a ji achụ ego ọbụla dị ndị okenye. Anaghị achụ ego n'ụdị ahụ. Achọrọ m ime ka ị mara na ụfọdụ ụmụaka ndị a agaala far. Very far. Ụfọdụ ụmụaka ndị ewerela mkpụrụ obi ha nyefee n'aka ekwensu naanị maka na ha chọrọ ime gịnị? Ebe ọgaranya. Achọghị ime otu ego ahụ si bịa. Uche ihe ama chebi money dey there. O nwere ihe mere na nso nso a n'ọdọ nzụrịta ozi soshal midia bụ ebe nwa amadi ama very dark man bịara na-akọrọ ọha na eze ka otu nwatakịrị nwoke ọwụ si bịakwute ya. Ama m ọsọ ya na nne ya ka ọwụ nwanne ya bịakwutere ya bịa na-akọrọ ya na ewepụrụ akụrụ ahụ ya, ewepụrụ kidney ya. Very dark man na-ele ha chee na ọwụ igwe ị gaa na Facebook anyị ga-ehụ ya. Chee na ikekwe nwatakịrị a na-egwu egwu maọbụ ikekwe ọ maghị ihe ewepụla kidney ya. Very dark man wee na-akọwa na mgbe nwa ya bịara nyewa ya nsogbu ya kpọrọzie ya gakwuru dọkịta na-enyere ya aka si ngwa mekene nwoke a test ka anyị mara kene ma lee ya ahụ ka anyị mara ma akụrụ kidney ya ọ ka dịkwa ka anyị dị sure ihe ọ na-ekwu. Clara elela nwatakịrị ahụ lee ya elu lee ya ala ya bụrụ na otu kidney ya apụọla. Ga-ehụ ebe a chawara ya afọ, ị ga-ahụkwa ebe eji ihe mee gịnị chawa ya afọ. Ike agụ very dark man. Ya kpọrọkwa nwatakịrị nwoke a gaakwa n'ụlọ ọgwụ ọzọ ka ọ mara kene ma ihe ụlọ ọgwụ nke mbụ kwuru ọ bụ ihe nke abụọ ga-ekwukwa. Ya gazie n'ụlọ ọgwụ gọọmenti nwe adịghị ama ndị nke ahụ elesi lukatu na-ewerela kidney ya o. Uche lee n'ebe a chawara ya. Ka anyị kọrọ nọ na-abịa nwaanyị ọma na-ewerela kidney nwatakịrị a. Very dark man akpọrọ ya gaa na nke ndị uwe ojii. Ndị uwe ojii si ngwa ka anyị gbapụ ya ọsọ ugbu a jee mewe arrest tupu akụkọ a na-efesa. Nwatakịrị eduruzie ha gawazie n'aka ndị mara n'anya nyefee n'aka onye bịara achawa ya afọ nara ya kidney. Eruzie ebe ahụ hụ ọyị ya nwoke onye nke ahụ kwa Clara ya wụrụ na onye nke ahụ erego kidney nke ya. Ihe a ka a sị na-ahịọtụ na Abuja obere ụmụaka eresichala kidney ha. Obere ụmụaka erechala kidney ha, erechala akụrụ ahụ ha ji ya na-agba ụgbọala. Ụfọdụ erechala kidney ha ji ya na-aga iche na ikekwe o nwere ka Chineke si gọzie ha ịmaghị na ha nwe kidney otu kidney ha alago. Uche ya na-agwakwagide ụmụaka obere ụmụazị na-erube 20. Onye nke a gara aga kpesara very dark man wee na-akọwa na ya ma amaghị mgbe eji were nke ya nwa. Ọ nọ hụ na n'isiokwu anyị na amaghị mgbe eji chawa ya afọ, amaghị na ọ bụ ihe a chọrọ ime ya anana ya kidney ya. Ike gbọrọ obodo anyị abụ Naijiria. Ọ gịnị na-eme? Ogo ndị mmadụ ji achụ ego na nke ugbu a nwanne ọ karịala. Lewan sekuriti ndị a na-ahịọtụ ọkacha na mgbago ugwu ala anyị. Ndị ọbụla onye ọbụla e hụrụ ndị ọrụ nchekwa jidere ọwa obere nwa. Ihe ị ga-ahụ abụrụ 19 years 21. Onye ọbụla chọrọ ya n'ike. Achọrọ m ime ka ị mara na ọtụtụ ụmụaka ugbu a agaala far. Very far. Ịma ọ bụ n'oge mbụ ka a na-asị ihe okenye n'ala hụ nwatakịrị rie elu osisi ọ gaghị ahụ ya. Okenye achọrọ m ime ka ị mara na ụmụaka nke ugbu a ihe ha mahụrụ na
okenye ahụbeghị ya. Gị nwa ahụbeghị ya. Okenye gbara isi awọ sef ahụbeghị ya. Isi gara mante nka ụmụaka agafeela mante, o nwere ndị nọ n'osimiri. O nwere ụmụaka nọ n'osimiri. Ụmụaka nọ underground. Ama m na wata ebe anyị na-aga. O nwere ụmụaka izu ụka ọbụla ji ha ụgwọ sacrifice. I'm telling you. Na-awọta ebe anyị na-aga. Ihe eji ekwu ihe awụ na gị nwa n'onwe gị inwe ike iche na ụwa nke gị agwụla. Chineke o chefuru gị. Gị na-atajiere nụ ha anya. Si leenu nwa m tọrọ atọ. Leenu di gị lewe ibe. Ọya nga ibe na-ebido biye. Leenu ibe gị lee. Nwunne ihe ndị a na-eme asị gị mee inwe ike ị ga-emeli ya. Ya na-eme eteka. Ije eteka. Ọkwa anyị ji agba gị ọtụtụ ugboro na ị na-eme nke ọma, you are doing well o. Ekpekwala onye ọbụla pressure gị. At all. Ekpekwala onye ọbụla manye gị gị mabanye n'ihe ị na-agaghị emenwu. At all. No try am. O nwere ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede ị gaala mabanye n'ụgbọ ị na-amaghị ka isi jide ebe ị na-ele ibe. Eziokwu uche o. Ihe ibe ga-ekwu. Ị makwa ngoji ka njọ. Ị ga-asị ibe ngwanụ kai ime ekeala ya. Show me way. Gị gara dube gaa soro ya sị gị ngwa ka anyị ga. Anya lie gị kpọrọ gị ga wee rute ebe ahụ ewere gị nwa gbazuo ahịa. You have to be very careful. Ike gburu. Kama m ga-ata anụ ọbara na-agba m n'eze, ọ ka mma na-ataghị m. Akị ọbụla eji obiọma wee taa anaghị ata afọ. Ntị ọ dịkwa. Kama nricha nri dachi ụzọ, ọ ka mma na m erila. Ndidi bụ ije ụwa. Ihe ị na-akpataghị taa, inwe ndidi oge eru gị aka. Ama m na-aghọta. Life wụ season. Life jupụtara na gịnị season. Ụka ruo oge ya eji aka ya mee gịnị daara onwe ya. Egbula onwe gị. O nwere oge ị nọ ugbu a, gị nwa bụ onye na-ege anyị ntị na mgbede a, chekie 7 years ago. Lee ọnọdụ gị mgbe ahụ, lee gị ugbu a. Ị maghị na ị na-eme ọfụma. Yet o jubeghị gị. Yet ị nweghị afọ ojuju. Yet ị chere na ndị ọzọ na-eme ọfụma kara gị. Ị hụrụ ọsọ ụwa, ije ụwa, ọ bụ n'isi. Ị na-aga ije ụwa na-ele mmadụ anya, you are getting it wrong. Na onye nke a mekwara nke onye nke a mekwara nke onye nke arụ ọrụ ụlọ, onye nke agbaala ụgbọala, onye nke a na-eme ọfụma. Chineke, God why me, God why me. Mgbe ọbụla gị were complain chizuo Chineke ahụ. Were ọsọ amachisi mmadụ ihu. Were ọsọ na-amachisi mmadụ ntị. Onye mgbe ọbụla ahụrụ gị kechi ihu, ụwa nke gị ka njọ. Onye na-ekechi ihu a dị ndụ. Onye na-ekechi ihu afọ anaghị ata ya. Onye na-ekechi ihu a naanị ya na-eri akpụ anọ. Ewepụta 4 hours of akpụ ebe a gị richa ya naanị gị. Ịhụrụ nke iriri o. Ị ka nwere appetite iri nri. Mana obi na-agba gị njọ. Kedu ihe na-agba gị obi njọ? Ekwubeghị ụgwọ akwụkwọ ụmụaka. Landlord na-eteretene gị maka na ekwubeghị ụgwọ ụlọ ya agbọ. Akwụkwọ nsọ sị anyị lekene nnụnụ. Kedu ka o si survive? Ma ya fọdụ gị nwa dị ndụ. Ị bụrụ onye dị ndụ, ihe ị kwesịrị ịdị na-emere onwe gị bụ na ụbọchị ọbụla gị sị Chineke, gị nwa bụ onye mere ka m dị ndụ. Maka na ịdị ndụ pụtara na olileanya mere gịnị dị. Ị ka nwere another opportunity. Thank you for that day. Onye mụrụ anwụ ka nke ya agbụrụ. Otu a ka ọ dị. Eklozuola chapter ya. Ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekwete. Anyị wee na-ajụ gị na mgbede a, gịnị ka ị chere na-akpata ya bụ ịchụ ego ọkụ n'etiti ụmụ okorobịa ugbu a? Kedu ihe ị chere nwere ike ime nwa okorobịa ga-eji kpebiere onwe ya, jiri maka ego ree akụkụ ahụ ya, jiri maka ego ree akụrụ ahụ kidini ya? Onwe na ndị gara aga were nne ha ma ọgwụ ego, onwe na ndị gara aga were nna ha ma ọgwụ ego, onwe na ndị gara aga were ihe ha na-amaghị dị isi ya na ọ dị bukwasị ezinụlọ ha. O nwere ndị na-anaghị arahụ ụra abalị. Yes, o nwere ụmụ okorobịa na-anaghị arahụ ụra abalị. Na m gwara gị, m na-agwa gị eziokwu, anaghị arahụ ụra abalị. O nwere ndị dịkwata to madness. Uche, ịma ihe eji ekwu gị ihe a, ọ bụrụ na enweghị ihe mere gbasara ihe a,
n'afọ ndị na-abịa n'ọdịnihu ọtụtụ ihe ga-emebi. Look at you, leno geno. Look at you. Nwa nọ 16, 17, 18, 19 years na-akwụ ụgbọala, even ụgbọala ọ na-agba uche. Agba gị na nwatakịrị 16 years nwechara ala nga 15. Azụsashi arụkashi. Nwere ike iche na ọ wee egbu ka a na-egbu. Chineke ekwekwala ihe ọjọọ. Gị na-ele ya shi nna ndịkwanụ mgbe nwaka jiri hafụla ahụ ka ị bịa kpa ego ruke this age. Mere mmụọ ịgba mbọ ji wee nwụọ pee n'etiti ụfọdụ ụmụ okorobịa. Ume mgbọ abịa were ọnọdụ. Onweghịzi onye chọrọ ịmụ ọrụ. Onweghịzi onye chọrọ ihe ga-ewepụ ya ụsụsọ n'ahụ. Enwe onye chọrọ ịnọzọ under somebody. Onweghị onye chọrọ ịnọ under somebody. Onye ọbụla chọrọ ịwụ ọga. Ọgụ onwe ya. Onye ọbụla chọrọ ịwụ ọga. Mana n'oge gboo, anyị nwa bụ ndị Igbo kwenyere na aka aja bụ ya butere gịnị ọnụ mmanụ. Na onye rụọ ya erie. Nne na nna gị jidegodi ego, ha ga-achọ ka ịgba mbọ nke onwe gị. Ya. Mana ugbu a ihe agbanweela. Onye ọbụla na-arọshzi ya arọsh. Ọ chara acha bute, ọ na-acha ya acha ma egene bute. Mere mmadụ ga-ejikọ obi lee ego ọha na eze ya maburu, ụjọ agaghị atọ. Mere ejile politiks Naijiria tụgharịa ya wụrụzie ihe ndị ọtụtụ onye akpara aka nọ n'ahụ mee politishan. Politishan ọwa aka ọrụ. Ka ihe ị na-arụ ahụ mee politishan. Ọgwụla. Kedu ihe ị na-arụ ahụ mee politishan? Ọgwụla. Isi ị na-arụ gị ahụ mee politishan. Maka na enye gị ego ndị mmadụ gị rie. Ọ ihe iji wụrụ politishan. Ama m na nghọta ebe anyị na-aga. Ebute allocation na-aga dọrọ otu ụlọ oriri na nkwari. Nke i nyere ndị na-anọchite anya ha, nke ahụ ka ha ga-ewe. Onwekwana onye ga-ajụ gị, onwekwana onye iji ụgwọ nkọwa, onweghị onye ga-akọwarị ihe imefuru. Uche ihe na-anaghị ga-anụ udu ma ya ga-anụ yọm. Ama m na-aghọta ihe batara onweghị onye ị ga-agwa. Mgbe ị gara aga were ya onweghị onye ị ga-agwa. Ihe iji ya rụọ onweghị onye ị ga-agwa. Ịhụzielu onwe gị ka anyị dịzi beyond ndị na-anọchite anya ha, ndị na-achị achị. Gị na-emerezi ihe anyhow. Onweghị onye iji ụgwọ nkọwa. You know, you don't care maka na ọ wee ego gị. Kedu ihe ị na-arụ? Agwụme politishan. Ọ wụnụ mmụọ umengwụ ahụ anyị na-ekwu okwu ya. Na-aghọta ebe anyị na-aga. Ya wụrụ obodo ebe a na-eme ihe dịka o kwesịrị ịdị. Onye kpọrọ onwe ya politishan ga-enwe aka ọrụ. Onye kpọrọ onwe ya pastọ ga-enwe ihe ọ na-arụ. Gịnị ka agwụme pastọ? Agwụme pastọ jee ka ugbo. Jee ka ugbo. Ka ị hapụ idipend na pastọ sọpọt. Jee chọọ ihe ị ga-eme. Ji sọpọtụ ọkwa na nke ị na-ozi Chineke ị na-aga. Onye ozi Chineke nwere ihe ọ na-eme anaghị eji ike ebu amụma. Anaghị eji ike elubara ndị mmadụ amụma. Bịa metụ m aka, otu a ka eluigwe ga-esi ekpe gị n'aka. Ha enyuru gbogbogbo. Ihe awa amụma ndị umengwọ. Pastọ na-eriju afọ anaghị eji ike ebu amụma. Pastọ nwere aka ọrụ, nwere ihe ọ na-eme, anaghị ekpe ụka from Monday to Sunday, morning and the night. Ị ga-asị members taa gaanụ gaa chọọ n'ihe ọnụ ga-eme. Ama m na-agwata ebe anyị na-aga. Ike gara mgbọ na-ada. Wee bụrụ ya. Gịnị ka ị chere na-akpata ya bụ umengwụ n'etiti ụmụ okorobịa ala anyị? Kedu ihe ị chere nwere ike ime ka nwa okorobịa jiri maka ego ree akụkụ ahụ ya, ọkacha ree akụrụ ahụ kidini ya? Anyị ga-anara ọkpụkpọ oke 5 tupu anyị aga ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị. Ya bụrụ na ị nwere ọsịsa, ị ga-agbalị ebuli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 ma bụkwa 0707 454 1014 0707 454 1014. Kpọbata tinye ọnụ n'okwu. ị nwekwara ike izibatara anyị ozi na WhatsApp anyị ma ọ bụkwanụ na Facebook anyị. Nke ọbụla ị ga-eme na mgbede agbalị agba okwu gị nkenke. Mgbede ọma. Hello, mgbede ọma. Utela Kaira. Ndewo. Aha m Standard Ishmael. Okay. Uche, ịma mensi n'iziri ego like limat na eme onwe m na for 2 years o mere problem nwere echukere m ego yogide ego nyego help from nowhere for 2 years ruo na only 30,000 naira ka ndị zuru dị ọkụ. Ebe ka nyepere mana chọọchị maka niile ebe ka nyepere. So onye ihe ripọ mego prefix ya kara ihe ọjọọ.
solve what the problem. Only na cause that nsogbu n'ishike. O so anyị na cause all this things mege na. Onye nshimekwu. Ndewo. Mro mo o te go mo ba na tare kati tare na kana kari ke me 2 years and it be help ya. So also when ndewo. Ọ dị ego ike agwele ma ha na-aka ha na-ekpubo ka ala wee nwee ike mee gịnị dị mma na-aghọta ya bụ ihe ọ n'ebe ahụ Uche ndewo zodere gị dịkwara gị nọ otu okwu ọnụ wepụtara na mgbede ọ dịkwa nnọọ ọ nwere ọtọ ọchị emegacha m nnọọ na mana ọ eziokwu ụmụ okorobịa nwa ya dịziri dị ime ihe ọbụla nke bụ eziokwu nwekwara ndị dịkwara dị ime ihe ahụ mana ote mụnwa nọ na esi m Anambra na-abata na ọgbaru na taịsị m nọ dị a na-ahụ ka taịsị mụnwa nọ na mana ebe m na-agwa gị na gọọmenti usoro udo na-awụchi ndị otu ya na-atụtụrụ ebe ahụ achịkọdụ nọ gọọmenti gbarụchi ihe ọbụla ahụ na ahụ ala nwa okorobịa ọbụla from 2019 years up egide ya nwezi onye na-ajụ ese enwezi onye na-ama ebe ebi aga just like that ndị na-agbakwa mbọ nọ mana gọọmenti anyị anaghị akwado anybody ebe a na-agwa gị na ọrụ m na-ebe ahụ m gwara gị ihe a na nọdụ ya na nobody am even to harvest those rice na I'm not going back there because ngadi ya na enwere m ike onye nwụrụ anwụ ndị ozu ndị mmadụ n'ime ọhịa ebe a na-akarị akarị kedu ihe ị chere na-akpata ụmụaka nke ugbu a onye ka m na-eme ka ji akanye aka na-echu ego ọkụ ndị dịrị dị ịchụ ego ahụ nọmali nwekwe ndị dịkparị dị iche ya n'ọkọkọ ahụ ọkọkọ ọta mụnwa gara ebe a na-atagide ahụ apụta na ọmụhụ ya n'ọkọkọ na-agịsị ma achịrị uche ọmbịa nara gị nke mụ na mgbagawa gawa ịnọ ịhụ ya n'ọkụ achụla ọchụ ọkụ ji ala na n'ike nye ndị na-aghọtaghị ịchụ ọkụ pụtara ịmaheri aka ịchụ ego ọkụ ọ na-ahụ gị ahụ n'ahụ ichie follow the due process. So ị gaghị akpọbata gị ịgwa anyị na ị ga-achụ ya ọkụ anyị agaghị anabata gị gaghị ekwu ya n'eko gaghị ekwu ya n'eko ịba ịnụ mgbede ọma Uche Clever Ọnụọha Clara Ọnụọha ndewo ekele gị ịma ya dị loud ọ na-adịzikwanụ loud mana ndị ebe ị na-aga Clara Uche ekelele nnụ na mgbede onye gị na ya na-ekwu Mike Uche ịma ajụjụ m nọdụrụ na ịma ajụjụ uyomimi ihe na-eme ndị ụmụ young people na-eji eti aka na ịchụ ego ngwa ngwa ọkwa ya Uche akọma ihe enwere ike ịkọgide ya bụ Uche ka m gwa gị na kembụ so ị ga-ahụ onye John na nwa oke egwu ọrụ n'aka mee ka ghọtara ada ya adele m anya na onye emeli ka ọ ma kpochi nwe ego moto ka agbafee ya cha hụrụ moto na ị ga-agbarịrị oche ị ga-ahụ onye ahụ kwubekwa ihe na ọ ga-enwekwa ọfịs ọrụ ga onwekwa ọfịs onye okere kpakparịkpa onwekwa uche ya bịa nụmazie tatazifa imezi iti ga aka na ihe ọjọọ agụkwa ọzọkwa na-emechakwa ya bad friend ị hụrụ bad friend ọyị ọjọọ so ọ ya na-eche emecha ụfọdụ na-eje etiga aka na ọjọọ another one na uche dị mpụta another one nkwoke nnụnụ ga-achị ịma enwe ndị abịa na klọb all this white with 1 million naira all this white ịghọtara ejeme buga ịghọtara kpọrọ buga kpọrọ ụmụ jeme ịghọtara plexin with that one Clara nọ na-akpọrọ Clara na plex ya a na-ejawo 2 million ọ gaghị erere ha ọ dị ego ya gaziere gị nọ ike gwara ịma asị ihe ọjọọ gba afọ ya bụrụzie gene omenala oge anyị nọ n'ime ya ugbu a n'obodo anyị bụ Naijiria bụ oge ọtụtụ ndị ntorobịa ji nrụrụ aka eri and always normal thing amami na wata ọtụtụ ndị ntorobịa ji nrụrụ aka eri always normal thing ọha wụ ndị mbụ ọha bidoro ya ọhịa ga na-anọ ọtụtụ na-agakwa n'obodo ndị ọzọ ihe ha jikwa na-aga bụ gịnị ime ihe ọjọọ ịga buo ọgwụ ike ịga gbuo wayo ịga maheri aka ọ wụ oge anyị nọ n'ime ya ugbu a mana kpọkwa ihe ọjọọ maka na ihe ọjọọ gba afọ ya bụrụ gịnị omenala ihe ọjọọ enweghị ike n'ụwa mụtara gị
ihe ọma ihe ọ ga-adị na-amụta bụ gịnị ihe ọjọọ ihe ọjọọ ọ bụ oge anyị nọ n'ime echetala m mgbe elu bụ ala ọsa nna m kọrọ nwaanyị ọma na o nwere mgbe ọwụ ego dapụ na mmadụ ego ahụ ga-anọkwa ego nwere ike dapụ na mmadụ na Douglas ebe a gị na-ahụkwa ndị mmadụ na-agafere ya mme m na-ele ya mgbe ọ nọ na-akọ ya bụ ihe ya si ohi ejicha ya ike dị otu ọ bụghị na ohi adịghị mgbe ahụ ohi ide ndị mmadụ na-amaghịri aka mana ị ga-ahụ ihe dapụnara mmadụ a na-agafekwa ya onye ga-achị ya obi a ga-ekwe gị tụtụrụ ya mana achọrọ m ime ka ị mara na ego gị nwa anwa sepụta isi ndị mmadụ enyere gị aka gụrụ ya ka ebe a na-agụrụ azụ ama m ị na-agwata achọrọ m ime ka ị mara na ekwentị gị nwa anwa dapụ n'ahụ gị onye ọzọ pike ya ekpere gị ike nọrọ ebe ahụ siwe gị agụgụ na ọwụhụ nke gị n'ihu ọha na eze gbawa gị sị gị gaa weta evidence n'obi ya n'obi you get am ya esiwe ikwu ya akụwa gị ọ bụ oge anyị nọ n'ime ya ebe kọrọpshọn wụzi na ihe eji aṅụ mmiri eji akwa aka a na-ekpere ya egbu maka na o bidoro gboo nwata ga-anọ lee n'ogo ya onweghị ihe ọ chọrọ ịmụ onweghị ihe ọ chọrọ ime iji bara onwe ya gịnị uru mana ịjụọ ya ajụjụ ya maka nwere olileanya ọ ga-agwa gị sị aga m eme kedu ka ị si eme nke ya nwanna how maka na ịma na ihe ị chọrọ wụ ka ị gadatụ smọmụrụ a ịgadatụ smọmụrụ a ịgada mụrụ ala ahụ gada mụrụ ala ahụ gị ihe ite ya pa ịchọdị ịma ike egboro o nwere ọtụtụ ndị nne na-arịa ya wụrụ ihe mma ha kpatara ha ike egboro onye na-aza aha si nke m efule isi nke onye ọzọ fuo kedu onye nke ya ga-efo aha na-ekwe aha na-akabụka ala wee nwee ike dị mma otu oku ka anyị nwee ike je ṅụrụtụ mmiri mgbede ọma mgbede ọma Uche na Clara ndewo ọ bụ mụnwa bụrụ MC Gospel esikwana m were na-akpọ bụ eziokwu na anyị nwa bụ the society ihe kpatara ụmụ mmadụ ji achụ ego n'ọkụ onye na-ajụ ugbu a sị ihe onye ahụ na-arụ onye na-ajụ politishan ga-ebutere 100 billion ya lọta echie ya chief n'ime chọọchị echie gị enye gị night enye gị saa enye gị this and that ọnwa a pịtara ego onye ka ọ pịtara o nwere nwa ụmanụ si na nwa ya bụ onye yahoo masị ya ngwa dịrị Chineke nwa gị onye yahoo na ọ dịghị izu ime yahoo m si ya oke ngwa nsogbu adịghị ngwa ka nwere ike iji ka mmadụ mee gị yahoo maka onye ahụ na-ere provisions a shop ya jụrụ ego si ya ọ bụrụ na eme gị yahoo ọ ga-adịkwa ma ya sị God forbid na anyị na-ekwu onye na-ajụ ugbu a sị ka ihe onye a na-arụ oge mbụ a na-ji isi anya na onye akpatara ego onye a ji ego ọ na-arụ ụlọ na vileji asị chekwana ihe ọ na-arụ asị gị na ọ na-arụ ihe dị otu a nke ugbu a onwe onye na-ajụzi ihe dị mkpa wụ ọ na-arụ ụlọ agba moto moto ebe ka ọ na-agba gịnị na ụmụ mmadụ agaghị achọ ego n'ọkụ gịnị na politicians agaghị ebu billions you had what Babangida said the other day. Also, that means if people are carrying hundreds of billions, that means during his own time they were sent. And I don't know. Now, yes, now in this moment, the dragon is doing what do they put 200 billion, 300 billion, 200 million, 200 trillion NNPC. And the House has not said anything about it in this regime. So do you know what it means to have 200 trillion? Ndewa, ya gaziere gị nọ. Kpọkwa ihe ọjọọ. Iruo n'ọtụtụ ụlọ ụka ịhụ ha abata. Ndị ụlọ ụka arụrụ ala. Ime nwere ndị ọma nwe ndị arụrụ ala ya. Ha arụ anya mkpọ. Mee ka ha hụ ya. Ụlọ ụka anaghịzi ajụ ajụjụ ka mmadụ si kpata ego. Echie ya dikin, chie ya dikones. Ya were ego na-arụ ụlọ ụka. Ego gburu wayo.
ego ọ kwafuru ọbara kpata. Gone are those days mgbe a na-agụ egwu na-emetụ emetụ n'ụlọ ụka. Ị na-enye Chukwu ego iburu wayo wee kpata o. Ị na-enye Chineke ị gaghị iji na awọwa wee kpata o. Thousand chima chọghị ụdị gahụ. Billion chima chọghị ụdị gahụ. Ụwa nke ugbu a egwu ndị ahụ alaala n'ụlọ ụka. Ihe ga-adị na-anụ abụrụ give, it shall be given unto you, it shall be given unto you, it shall be given unto you, it shall be given unto you. And the Lord says, and the Lord says, and the Lord says, touch not my anointed, and do my prophet no harm. Give, I will open the doors of heaven, I will open the doors of heaven. Ọ dị egwu. Ike gwara ndị giver. Ike gburu ọkpa egwu ndị alaala n'ụlọ ụka. Egwu a na-eji akọcha omume ọjọọ ọkwa ọ dara ya ala n'ụlọ ụka. Ihe anyị na-ahụzi ugbu a wee egwu eji ha nkacha ife agba. Ndị nke ụmụ ntorobịa na-eji ha nkacha ife agba na-agba ya na-awụli elu na-awụdata. Agbacha ahụ egwu alawa. Ozi Chineke abụghị maka ha nwa. Ka anyị na-ekwe mara ma nwere ihe anyị ga-ekute. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọkwa ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie. Anyị agakwa n'ihu ịnara ọkpụkpọ oku gị na mgbede a gbasara ya bụ ajụjụ anyị jụrụ gị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Ka na-anụ ya nke ọma. Anyị amalitela ije ụwa. Mana ihe ọbụla ị gatara ka ị ga-aga ganye Chineke mkpesa maka ya. Gakọwara Olisa bi n'eluigwe. Sị ya lekwa ka m si gị ije m n'ụwa. Na ghọta. Onye kwuru ekwu ga-anwụ, onye na-ekwughị ga-eme gịnị ga-anwụ. Na ghọta ya bụ ihe. Ihe ị ga-ajụ onwe gị wee bụrụ gị nwa bụ onye na-ege anyị ntị na mgbede a bụ na afọ ole ka m dị? Afọ ole fọrọ m? Afọ ole fọrọ gị? Ị ga-eji nwayọọ jụọ onwe gị gịnị ajụjụ ahụ. Afọ ole ka m dị? Afọ ole fọrọ m? Ya bụrụ na ị ga-ajụgbu onwe gị ajụjụ a, ị ga-ama na ụwa abụghị ebe obibi. Ị ga-ama na so ụgbọ iji ụwa a agụchala ime ihe ziri ezi. A ga-eji echeta gị na nke ọma, ọ bụghị na nke ọjọọ. Maka na o nwere ndị na-arụ ala ha eche n'ụwa a ha ga-anọkọta ya ebighị ebi. Gị lee nwaanyị ajadu, gị napụ ya ihe ya n'ike. Gị lee ụmụ nwee nne nwee nwanna gị na-akpagbu ha, gị na-ele nwa ogbenye na-echi ya ọnụ n'ala. Obi gị gwara gị na ị ga-ebikata n'ụwa forever. Ọ ga-epu ere ebe. O nwere ebe ị ga-anọkọta n'ụwa gị sị ka ị were aka gị gawa ebe ahụ. Gị rịọwa gị ghọwa ekpe. N'ọnwụ bịa gburuzie gị. Ọnwụ ya bịa gburu gị. N'ịnọjuola.
ama m na-aghọta ebe anyị na-aga ịma na ọ rara ahụ mmadụ ịnọzu 100 years ugbu a afọ ole ka ede afọ ole ka ị chere fọrọ gị o ji abalị arụ ala marakwa na chi ga-eme gịnị chi ga-efo anyị amalitela ya bụ ije ụwa bụ na anyị amalitela ya ka ọ dị igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachiela na ya bụ ihe omume anyị bụ Mezie obodo nke mgbede a ka ọ dị ka anyị mee ka ị mara ihe ndị anyị nwa na onwe anyị chere na-akpata ịchụ ego gịnị ọkụ ihe mbụ anyị chere na-akpata ya wee bụrụ gezie ntị enweghị afọ ojuju ya na anya ukwu o nwere ihe ndị oyibo na-akpọ contentment ya wụ mmadụ inwe gịnị afọ ojuju ị nọrọ ihe ị mere anaghị ezuoro gị ihe ị mere anaghị ezuoro gị mgbe ọbụla gị na-ele ibe mgbe ọbụla gị na-ele ihe onye ọzọ nwere anya gị tọrọ na nke ndị ọzọ mgbe ọbụla gị na-ele ihe onye ọzọ mere ọwụ ohi na-agụ gị eziokwu anya ukwu ohi na-agụ gị ihe ahụ ya nwecha ka elenu nke mụa mgbe ọbụla gị na mgbaziri ihe you dey borrow well sign off onye na-enwe ya afọ ojuju nwoke boroboro you too dey borrow you too dey borrow ọbụla dị ngaji iji eri nri na-eboro eboro ngaji nke gị chọhụ ya iboro gị bịa na-emere anyị dengode pose anya ukwu ịmakwa ihe wa anya ukwu go and study ihe wa anya ukwu jukene ndị nọ gị n'akụkụ sị gịnị bụ gịnị anya ukwu onye ihe o nwere naanị eju ya afọ mgbe ị pụtara uwe ihe ị mere anaghị eju gị afọ ị ga-ama ha aka ị ga-ama ha aka mana ị bụrụ onye nwere afọ ojuju ya bụrụ garị pụtara gị gị ṅụọ ya in peace ya bụrụ mmiri pụtara gị gị ime gịnị gị ṅụọ ya ma ị na-eji ya gị ji agba ụgbọala gị gbara ụkpụ agalaga kenyewe aka ebe aka gị na-erughị ma ị na-eji ya ego iji akpụ ụgbọ 1 bedroom flat or 2 bedroom flat chọọ bacha biri chọọ 1 sefocon biri onweghị onye iji ụgwọ explanation thank you uyi nwa impress onweghị onye iji ụgwọ explanation leenụ gị lee 2 bedroom flat leenụ gị nwa gị nwa iri nri na-ara ahụ ọ wụ maintain ya wụ nsogbu gị gakonye aka ebe ahụ gị na-akpa ya na-ala landlord n'aka iji si ike kpata ya ala landlord n'aka amami na wata ebe ya bụ maka na ịma na oge ahụ ije ị gara aga bekoro irubeghị ya you never reach uchewo 2 bedroom flat onye agara aga ga-amaburu ikwulie the first time ya kedu kwana maka the second one ndị nke ọzọ ga na-akwụ na-aga how far ka ihe na-arụ ị ga-eji na-emit up ihe a bụ ihe na-ebute ịchụ ego ọkụ ọ ga-eme gị ga-eme ha aka ọ ga-eme gị ihu ihe ọjọọ gị ime ya maka na ịchọrọzi ọnụ a ga-asị gị ọnụ eriwe adịla kọmite gị chọwazi ịma ha aka ka ịhụ na gịnị oge ahụ ị nọ ka ị mentenịrị ya lekchọra nwere afọ ojuju anaghị agba ụmụaka sị ha kwụọ sọtin lekchọra nwere afọ ojuju lekchọra na-enwe ya anya ukwu anaghị agba ụmụaka sị ha kwụọ gịnị ụmụ akwụkwọ sị ha kwụọ sọtin ọ lekchọra na-enwe ya afọ ojuju lekchọra anya ukwu salari agaghị ezura gị overtime kwana agaghịkwa na-ezura gị na-aghọta ya bụ ihe ka anyị na-ekpu mara ma nwere ihe anyị ga-ekute ihe ọzọ anyị chọpụtakwara na-akpata ịchụ ego ọkụ nwaanyị ọma ịhụkwara ile ibe ịhụkwara ile ibe ịhụkwara ile ibe ịmakwa na nwatio ahụ n'ụlọ ọkwụọ na ụlọ okpukpe abụọ ọkwụọ n'ụlọ 5-story building comparison Chineke gị na compare ya onwe gị with another person nwa m tọrọ lenu nwatakịrị enwe ya sokwa cosmet m lenu nwata uche gị na-asị hee ka ehi nọ n'obodo emega nna ka m chi ebe m ga-eti isi ka m nna ya na-amasị gị ama na ahụ mba ahụ gị na amamuchi amami ghọtara gị na-asị ndị agbakarịala gị na ịnọzi behind ịmaghị na ị na-eme ọfụma ịmaghị na ị na-eme ọfụma
ịma ihe ndị a n'ije na-aga ịmaghị na ị na-eme ọfụma ile gị ibe gị this ibe gị that ọwụ ibe gị ha nwanne na striker nyere goolu apụtaghị na defenders ha amaghị ihe ha na-eme ewezụga defenders strikers agaghị enye goal amami na aghọta ebe anyị na-aga na striker yọrọ 20 goals in a season apụtaghị na defender na-enye ya otu mkpụrụ goal amaghị ihe o mege you are doing well maka ihe iji ekwu ihe awụ oke soro ngwere ma mmiri ọta ngwere na aghọta ọ ga-akọkwa gị ihe ọzọ anyị bịakwara bịa nyopuo na-akpata ya bụ ịchụ ego ọkụ wee bụrụ ume mgbọ onye dị lezi ga-ama ha aka uche hụrụ ụmụ okorobịa ka ugbu a ndị ntorobịa anyị hụrụ yut anyị ugbu a uche adịkatara lezi enwe onye chọrọ ịga ịmụ sọmtin ụfọdụ n'ime ha maka na o nwere ndị na-agbasi mbọ ike enwere ụfọdụ n'ime ha gbasiri na-agba mbọ mana ọtụtụ uche gaa mụọ ọrụ problem gaa chọọ ihe ị ga-eme problem ihe naanị chọrọ ịnọ jos sachi ụkwụ chibụ ga akụchi ụkwụ gate nke a na-etete agbaala ngese esikuzu ha na-enyewo ịgba ha jee mụọ weloda ọkụ si na weloda na-agbakpọ mmadụ anya jee mụọ ka esi adụ akwa nedolodụọ gị ịma ihe ndị na-agba akwa n'ahụ sistem nedodụwasịchara ya aka jee nye ụgbọala trela jamụọ gị n'azụ agakwala ebe ahụ jee n'ụmụọ ka esi edo ụlọ simenti rie gị n'aka onwe dị ihe a gbara ya n'ụwa ya nwakwa na anwa adụghị ya nna m si mmadụ wụ mmiri ara ehi ma adụ ya adọghị ya agba ga mekọnụ nke emere pushigide ya bịa kweta ga uche nwote onye ọga ya ma ihe a si gwa ya okwu arụchala ya alawa na because I come learn something ana m arụzi ọ lala o opikele offense ọgwụla don't go ike gbọrọ ihe ọzọ anyị bịakwara chọpụta na-ebute ya bụ ịma ha aka bụ gịnị okomoko nganga buru ụzọ ọdịda esochie ya azọ pride egbuola ọtụtụ ụmụaka nke ugbu a okomoko onye mere anyị ha okomoko pride oge ị na-eru hụ gị bugoro gị ha ga onwe gị ebe etowo otu aga mụ na onye ha si gịnị na gị be ndị adan ga ahụ aba ịma okomoko a na-ekwu okwu ya na ihere na-agakọ ịpụta ụwa si pụtara ụwa ime ihere ibidobeghị ilega ihe ụwa ga-ekpu ọ ihe mere iji eme okomoko ka ahụ gasị ewu nwa nka ịhụ ọ ihe mere iji aṅụ ọgwụ ibu amami na weta ebe anyị na-aga ọ ihe mere iji ete gba nkịtị ka agba gị okwu ọ ihe mere iji ete ude na-ekuchapụ gị ahụ ihe ụwa ga-ekwu ka aghara isi na ị na-eji oji ka aghara isi na onwe gị ejughị gị afọ uche mana ọtụtụ ihe a na-ekwu okomoko ọ na-etutekwa n'aka ndị nne na nna ụfọdụ ị ga-amụ nwa gị iwu onye oji ka ga-ade le nwatakịrị ahụ ya ka dị 2 senses skin ya ka dị ihe a were na ude ọcha uche ude a na-agwakwa gị ego ole ihe a bido tewele nwatakịrị ugbu a ka ọ chawa ọcha ike gbọrọ ihe ọzọ anyị bịakwara bịa nyopuo bụ gịnị enweghị ndidi uche ụfọdụ ụmụaka nke ugbu ụmụ okorobịa nke ugbu anaghị enwe ndidi ihe niile nwere oge mgbe dịara gịnị ihe niile nwee ndidi uche ịhụna n'ọrụ anyị na-ekwu gaa mụọ ya nwere ike ya wụrụ 6 months ụfọdụ ọrụ ya wụrụ 1 year mana otu a ga-esi nọrọ nwee ndidi ahụ na ọda 6 months ọnwa isii ahụ ma otu afọ ụfọdụ ga-aga problem 3 weeks naanị ha sị ọ ihe a ka ọ gama amịga na amụchala m ihe a amụchala m ya obi ha agbala ha na ha adịla ahead of ọga gị chefuo na o nwere ihe ndidi ga-akụziri gị uche ịma ihe ọbụla nwere secret eji eme look at you ihe ọbụla eme gị nwere secret nọ n'ime o nwere ike mgbe ahụ bịa ihe nyere gị periferi enye agabe down below gwa gị ka ewu ihe mara gị gwa gị lekwe ka gara na uji gara n'ubi na nke gara n'ọba ịsọ periferi ka dabara o wee bụrụ ya
mgbakọ dị lọwọm dị n'ịchụ ego ọkụ nke mbụ wee bụrụ gịnị ọnwụ ike ọchụ mgbamgba ji aṅụ mgbamgba ọchụ n'ike ji ala gịnị n'ike o ji nwayọ anaghị emerụ ahụ onye ndidi na-eri azụ ukpo ịchụ ego ọkụ na-ebute ọnwụ ike ịbụrụ onye na-anya bọsụ imo otu aka ọ na-ahụ gị n'ahụ otu aka ọ na-ahụ gị n'ahụ ọjọọ n'etiti ụzọ ọjọọ were sempọs were sempọs were ọlakwa agbala na-azị poli otu aka ọ na-ahụ gị n'ahụ otu aka ọ na-ahụ gị n'ahụ ịhụ pasenja ị chọghị dị ịma ma ụgbọala ọ na-abịa ma ụgbọala anaghị abịa gị dọbụ krọs rịrị pa bịga pasenja m gị hụwa dọda pasenja nke ọzọ ọmụgbukwa gị nwere ego ogene nwanne jiri ya wayo lekwa ka ị na-aṅụ isi ya pụọ n'ụzọ uche wee ụdịkwa ukwu ọ ga-ekwu gị n'etiti ụzọ ya ama breki chororo m otu na sudden dey pursue the money otu a ka ndị ọzọ ga na-egburu gị ihe pee pụọ n'ụzọ draiva pụọ pak wee na mba ọ dị ego ya ekwuwe ndekọ ọzọ kwuwe gị nwa nọkwu n'ime moto na ị dey drive this car madam na ị dey drive this car ọ bụ otu a ka isi ga-esi eme eke ya like otu ihe imego ugbu otu a ka ị ga-esi eme eke ya ọ dị ego na ndidi jeje o ji nwayọ anaghị emerụ ahụ ị chọrọ ibu mmadụ n'ụgbọala gị pakizie ọfụma na-aghọta anaghị eji ike abụọ ọgaranya onye Chineke mere ọgaranya ga-eme gịnị ga-abụ ọgaranya ihe ọzọ ọghọm ọzọ dị n'ịchụ ego ọkụ wee bụrụ ọ ga-anara gị udo nke mkpụrụ obi agbaala m gị ya ọtụtụ ugboro sọ ihe ọma ị ga-emere onwe gị bụ inye onwe gị udo nke mkpụrụ obi chijie dị ka ọ gaji iji ugbu a gị rahụ ụra dị ka bebi gị rahụ ụra gị obi eruo gị ala ahụ eruo gị ala gị teta ọwụ akọ aka n'ụzọ kpọkpọ obi mee gị fim onwe ihe ka ya ịnụ kpọrọ n'anya obi mee gị fim onye ma o nwere na ọtụtụ ndị ntorobịa ọwụkwa n'ihi okomoko ka m bilọngụọ gị ga mabanye n'otu nzuzo ugbu a hafa lee n'oge dị ka onye si mkpọrọ lọta ahụ gị mak isi uche ụtụtụ n'ime isi ha egbuwachichala mark of Ethiopia ịdịla asị ọ dị asị anyị mee n'open tit akụpụla gị eze ọ bụ ihe anyị na-ekwu okwu ya ugbu a ọtụtụ n'ime ha ahụ ha adọla ya map of Africa onye ha ka gị at this age udo agba ọsọ na ndụ gị oche onye ọ ga-anọrị at a particular place ọ ya shi ebe a taa ya ehi ebe echi ya efe gị ebe echi o nwere ndị ga-ahụ a na-agagodi ije otu a ka a na-efe anya otu a ka a na-efe anya ijiri aka gị tigo onwe gị na ihe na-aga ha ị ga-emeli ihe nọ na ya ya bụrụ oge ị gara aga tigo onwe gị udo agbaala ọsọ na ndụ gị kai na so peace run comot for your body like this ike gbọrọ ịchụ ego ọkụ dị ka anyị si wee gba gị na mbụ ga-eme gị ka ị magheri ya aka ka ọ dị igba mọrọ nze ma ọzọ ngwa na anyị ga-enyekwa ya rekọm inyekwa gị ohere ịkpọbata tinye ọnụ n'okwu ọkpụkpọ oku abụọ ma ọ bụ atọ ka anyị nwee ike gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị na mgbede a anyị wee na-ajụ gị sị gịnị ka ị chere na-akpata ịchụ ego ọkụ n'etiti ndị ntorobịa kedu ihe ị chere nwere ike ime ka nwa okorobịa ga-eji jiri maka ego ree akụkụ ahụ ya ma ọ bụ ree akụrụ ahụ ya bụ kidini ya ike gboro mgbede ọma ndewo brodo yo Brother, you walk over, I'm calling from a village, Georgie. Okay. Now, all I would see him, the man, no, parents, one have put away. Now, not the will and Nancy. Emma, when you get woke, but now you want to put up a I'm a man or Chahacha, Brupa, Land Nancy. The way I got you see, church, Wemeka, or in here, I can't put up Papa. I man is below Papa. Can you put me on your water? Call our new lady. Hana Nancy, and when you're through, can have to wear. Parents, some parents, many parents, Jiraka, you Maka had last on you. I thought to check Kadalo Bodania. Mana, Metal, what better last? And when your job, I give a bunch of my age. I let you put on one.
Brodo Oyo nwafọ Obowo. Ndewo ya gaziere gị Brodo Oyo. Anyị ahụ n'ozi gị na Facebook anyị Comrade Dimkpa Emeka isi ụmụ alụmakụ nke kansụl ime obodo Ehime mba nọ nke steeti Imo zibata ozi gị ọsọ Uchenna na Clara mgbede ọma o. Ọsọ ihe na-akpata ya mgbe ụfọdụ bụ nne na nna iji nwa onye ọzọ amara ụmụ ha atụ. Lee nwa onye dị otu a mere nke a, nwa onye dị otu a mekwara nke a. Thank you. Onye nne na-compare ya nwa ya with another person. Emekata ihe a bịa bere gị isi. Bere isi gị ahụ ezuo gị ike. Ị hụrụ mkpanye ọkụ a pressure anyị na-enye nwatakịrị a n'ahụ. Ị chọghị ka nwatakịrị a zuo ike ịhụ ya obi na-agbọ gị ịhụ nwa gị obi na-agbọ gị. Ti ụmụ ya pụshalara ya moto rụọ ọrụ ya ụlọ merie nta merie imo. Ị pressure kata ihe ị na-pressure ya amaghịrị ya aka. Anyị ahụ na nke gị na mgbede a Wisdom Nnaemeka Agashi ọsị ego ngwangwa nsogbu ngwangwa ka anyị chọọ ngọzi Chineke site n'ịrụsi ọrụ ike ọsọ ọdịnihu anyị dị oke ọnụ ahịa. Ndewo. Anyị ahụ na nke gị Seth Rollins ọsọ Uche na Clara ehihie ọma na ihe na-ebute ihe a bụ anya ukwu na ume mgbọ. Ya gaziere gị otu okwu ka anyị chịkọlọta ya na mgbede a ọnụ ebe ahụ. Maazị mgbede ọma. Mgbede ọma. Ana m ekele unu n'ọla. Ndewo. Echi m federal poli nekede na-agbọ ahụ bụ Ifeanyị. Okay, gaa n'ihu. Okay, biko ihe m na-atinye n'okwu a okwu na okpu n'ọnụ dị mma ọ tọgburu onwe ya. Achọrọ m inye ụzọ ihe abụọ na-eme n'uche kemo na-eme ka ọtụtụ ndị yut anyị nwere na-achọ ihe ọkọkụ dịka unu na-akọwa. Ma ọtụtụ nne na nna anyị ha wụ ndị na-akọ ọsọ ihe niile ndị a. Okay. Ihe na-akọwa na-awụ ụfọdụ nne na nna anyị ha na-achọ ụmụ ha ọkụ na-achọ laịfụ ha ọkụ. Ma gwa m ihe ga-eme ka nne na nna nwa ya ga-anọ praịmarị 5 lee common entrance ọba ahụ jee S1 ya amafe JS2 n'ibe na ọtụtụ mahadum anyị nwere ebe a n'ụbọchị ị ga-ahụ na chịkọlata ụmụ 15 years nọ n'ụlọ akwụkwọ nọ na mahadum. Ekwe mgbe eji gụọ primary school gụọ secondary school ma dị ọ na mahadum. Ndewo. Mgbe ụfọdụ edukeshọn anyị kwa akwụkwọ like taa na kọntrị adị na mechedebekwe ka skuul a na-aga ọwụ ihe efu. Ndewo ihe ewutele gị n'oge abụ izu nwanne anyị mana ya bụ ichere obi gị adaala ụda ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala Echo FM 100.7 The Fresh News People. o jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 25 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ dịcha anya wee si oke ka mmalitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ n'ọrịa akpịrị difiteria asụọla ọtụtụ ụmụaka ịkpakọ na steeti Kano. Ị ga-anụrụkwa n'otu pati APC akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ha akagbuola ya bụ akpụkpọ list ndị ha họpụtara maka otu kansụl achụnta vootu onye isi ala Tinubu. Ị ga-anụrụkwa
na mba Ethiopia egosipụtala mmasị ha ịhazi amamaka iko mba Afrịka bụ AFCON nke afọ 2028 mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ime ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụ nwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha. Ndị ụlọ nzukọ omeiwu steeti Kano akpọkuola gọọmenti steeti ahụ ka ha mee mgba gbata ọsọ enyemaka n'ihi ntiwapụ ọrịa akpịrị difiteria tiwapụrụ na kansụl ime obodo Rano nke steeti ahụ bụ nke tarala isi ụmụaka karịrị 50 more than 50 children na ya bụ kansụl ime obodo Rano. Ọ bụ onye omeiwu na-anọchite anya kansụl ime obodo Rano na ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Kano bụ nwa amadi aha ya bụ Ibrahim Malami bụ ya webatara ya bụ okwu n'ụlọ nzukọ omeiwu steeti Kano n'ụbọchị taa bụ Tuzdee bụ ebe ọ nọ kọwara ya bụ ndị ụlọ nzukọ omeiwu steeti Kano na ya bụ ọrịa akpịrị bụ difiteria asụọla ọtụtụ ụmụaka ịkpakpụ na kansụl ime obodo ya. N'ihi nke a ndị ụlọ nzukọ omeiwu steeti Kano kpọkuru gọọmenti steeti ahụ ka ha gbalịa gbatara ndị kansụl ime obodo Rano ọsọ enyemaka tupu ya bụ ihe riri ụtara arachakwu ofe. Ndị uwe ojii steeti Ogun awakpola otu ebe ọwụ a na-amụ ma na-ere nwa n'obodo Abarin dị na Mowe nke steeti Ogun zọpụta ụmụ nwaanyị abụọ dị ime na ụmụaka 4. Ya bụ ndị uwe ojii steeti Ogun zọpụtakwara mmadụ 6 a na-enyo enyo ganyere aka n'iji ụmụaka ndị a atụ mgbere ahịa. Ọ bụ osote onye otimkpu ndị uwe ojii steeti Ogun bụ ASP Oluborode Opeyemi bụ ya mere ka ọhaneze mara maka nke a site n'akwụkwọ o binyere aka na ya ma wepụtara ya ọhaneze. Ka ọ dị onye kọmishọna ndị uwe ojii steeti ahụ bụ Bode Ọjajuni ekelala ndị uwe ojii nwụchiri ndị a ma meekwa ka ọhaneze mara na ndị uwe ojii steeti ahụ ka dịkwa uchu n'ọrụ ha ibu agha megide iji mmadụ atụ mgbere ahịa ya na agba osu ayara na steeti ahụ. Otu pati APC apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ ụfọdụ ndị mmadụ na-ebugharị na ha akagbuola ya bụ akwụkwọ list ndị ha họpụtara maka otu kansụl achụnta vootu onye isi ala Tinubu. Ya bụ otu pati APC kọwara akụkọ dị otu a dịka okpokpo asị. Ọ bụ onye ode akwụkwọ mgbasa ozi ọha na eze otu pati APC bụ Felix Moka bụ ya kọwara akụkọ dị otu a ụfọdụ ndị mmadụ na-ebugharị dịka okpokpo asị n'ụbọchị taa bụ Tuzdee. Ọ kọwara ọha na eze na onwe ka esi mee mgbanwe ọbụla na ya bụ akwụkwọ list ndị a họpụtara maka ya bụ otu kansụl achụnta vootu onye isi ala Tinubu n'otu pati APC ga-apụta gbedem ma mee ka ọha na eze mara maka nke a. Okwu Felix Moka na-abịa dịka ụfọdụ ndị Naịjirịa bịara na-ebugharị akụkọ na n'ihi nkọcha a na-akọcha ndị otu pati APC maka ndị ha họpụtara dịka ndị otu kansụl achụnta vootu onye isi ala Tinubu na ha akagbuola aha ndị a ha họpụtara n'otu kansụl a. Mana ka ọ dị ya bụ Felix Moka akọwala akụkọ dị otu a dịka akụkọ ayaramee ya na akụkọ na-eriju ya afọ. Ụlọ ọrụ na-ahụ maka nri na ọgwụ n'ala anyị bụ National Agency for Food and Drug Administration and Control ma ọ bụkwanụ NAFDAC n'aha mkpirisi bekee anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde malite ijichi mmanya ọkụ a na-ere n'akpụkpọ nakwa na mkpo ntakịrị bụ nke mkpo ya na-erubeghị miligram dị 200 200 milligrams. Ya bụ ụlọ ọrụ mere ka ọha na eze mara na ọ bụ n'ụlọ ahịa n'ọdụ ụgbọala bụ motopark ebe a na-ere ahịa dịgasị iche iche ebe a na-ere ma na-aṅụ mmanya bụ baa nakwa ebe a na-ekesa ngwaahịa ka ha ga-akacha akpanyere anya na nke ugbu a dịka ha malitere ijichi ya bụ ndị kachiri ntị na-erekwa mmanya ọkụ agbara n'akpụkpọ nakwa na mkpo ntakịrị. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde na steeti Lagos, onye Director General ya bụ ụlọ ọrụ NAFDAC bụ ọkammụta Mojísọ́lá Adéyẹyẹ kwuru na nke ugbu a na onye ọbụla ha jidere na-ere ya bụ mmanya ọkụ a na-agba n'akpụkpọ ma ọ bụ na mkpo ntakịrị na a ga-ejichi onye dị otu ahụ ma bukọrọ ngwaahịa ya ozugbo.
otu egwuregwu bọọlụ Tottenham Hotspur anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee jiri ego dị nde pounds 75 £75 million jigoro nwa afọ mba Brazil ji agba bọọlụ n'akụkụ aha ya bụ Savinho site n'otu egwuregwu bọọlụ Manchester City. Ya bụ Savinho dị afọ 22 22 years so na ndị gbara otu egwuregwu bọọlụ Manchester City bọọlụ dara ụda n'okpuru onye nkụzi egwuregwu bọọlụ bụ Pep Guardiola. Ya bụ Savinho a na-ekwu okwu ya agbarala otu egwuregwu bọọlụ Manchester City bọọlụ ugboro 84 ma sonye ọkpụ goolu 7. A tụrụ anya na ọ ga-enyere otu egwuregwu bọọlụ Tottenham Hotspur aka ime nke ọma na amamaka ha ga-eso agba. Mba Ethiopia egosipụtala mmasị ha ịhazi amamaka iko mba Afrịka bụ AFCON nke afọ 2028 bụkwanụ nke ga-eme ya nke mbụ na mbụ ya n'ihe karịrị ọkara otu narị afọ ha na-ahazi amamaka iko mba Afrịka bụ AFCON. Ọ bụ otu na-ahazi egwuregwu bọọlụ na mba Ethiopia bụ otu ama dịka Ethiopia Football Federation bụ ha mere ka ọha na eze mara maka nke a site n'ozi ha zipụrụ n'ọdọ nzirịta ozi X ha. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na mgbe ikpetemazụ ya bụ mba Ethiopia haziri amamaka iko mba Afrịka bụ AFCON bụ n'afọ 1976 gara aga. Abịakwanụ na mpaghara Afrịka ya bụ mba Ethiopia a na-ekwu okwu ya na-agba ndị nke abụọ na mba ọnụọgụ ụmụafọ ha kacha dịka ha na-esote ala anyị bụ Naịjirịa n'azụ. Cheta na ọ bụ mba Morocco haziri amamaka nke ikpeazụ nke iko mba Afrịka bụ AFCON a gbara n'afọ a, ebe mba Kenya, mba Uganda, mba Tanzania ga-ejikọta aka hazie iko mba Afrịka bụ AFCON nke afọ 2027 na-abịa abịa. Mana ka nke a na-ewu, mba Ethiopia egosipụtala mmasị ha ịhazi amamaka iko mba Afrịka bụ AFCON nke afọ 2028 na-abịa abịa. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru na ọrịa akpịrị difiteria asụọla ọtụtụ ụmụaka ịkpakụ na steeti Kano. E mekwara nke ịghọta n'otu pati APC akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ha akagbuola ya bụ akwụkwọ list ndị ha họpụtara maka otu kansụl achụnta vootu onyeisiala Tinubu. E mekwara nke ịghọta na mba Ethiopia egosipụtala mmasị ha ịhazi amamaka iko mba Afrịka bụ AFCON nke afọ 2028. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi bịa nnọọ lee ya bụ ụdara anyị rafọrọ ntakịrị razie ya ka ọ dị dadarara, n'ihi ya agagharịkwala agagharị. It's the sound of the